one of the never have Isaac Ojiro Mafo Onego Ataramu Makagin Nandi Kalu is a man on man and is a spiritual leader. He had a good like Roku Maka had a good yeah, but okay. If we get Anorana, yeah, Norana, Imra Million and one Family. Atokwa Hata. Because when you have no go on Nano, let you say, a boy of good guy. As soon as you know that, not the government city, no one more for. No more for hope. Oma, I know that. Oma, before I put it was a bomb for there. But for the money, they could not. Non Abonia, non Abonia, non Abonia, one your brush. Come and be a spiritual leader, be a visionary man, be a prophet. You only all that has where you are, open the good or their punishment. That's why on a book when I record there with you, because that's here within the kita. Open the within the daughter come see me. One day within the camera, they had the good number. I know it's not a loving put. What is you saying here? You are a visionary, you are a prophet. This is your time where you have a punishment. So you are the make it up. Okay, you are done it. He had the good. What do you mean, Nigeria? May the whole Nigeria outside Europa, Igbo, Omega Yanya. Why the Yane my yard rose ma? Ogo, every other rock of my canon. Oh, no, can I get a care we are broke. One another one you were saying. We have Konoku, Aganana, Bazio, Money here, Otagesi, Mania, or the Manotu, you boy, you know, get with a process. Okay, but then so because you turn the Biafran so Biafra he had a butcher chineke. He had a mekita butcher chineke. And what in a gamazi now that don't here on your abundant carol. 1 3 points of Abumakayangwa. Ebo I'm a calling Mamma again. Eto umu maina mutasi Kodre hamma I guess you know no race mother bro bring masigina baru okay no ewu amona odro on mma o yen ji si na obu ihe aka ga ejiwa yo noriana bias nkata kai ucha ni ne bro na nida ka do fonye eji ofonye ga chu north I got two south I got two east then ka no ni me now onye opna na ekwu agụ akwonye odire mma onye wande onye odire mma ganya ba na bro ndi je pen ebu ego ọgwa akwụkwọ ahụ bụ mana ndị ụlọ ibu na-ata akwụsị isi eri ogologo mbọchị mgbara ọ ga-eme ọkọmara ofu ụlọ ofu ụlọ arụ ha ndị ndị abara si na ha bụ politics na-eke ha si awụgharị n'ego ebu milion kranye mmadụ na-achụ ndị mmadụ ọzọ nwanne m ọjọka Chineke nọkwa ahụ Chineke nọkwa mana kedu ihe ị ga-agwa ndị a niile ji ndị Naịjirịa ji Nnamdi Kanu ugbu a maka na ewe ndị si na otu esi jide ya na ya nwe ewe ekwukwana ya ma ọ bụ na ndụ ya ma na ọnwụ ya na ya mana na egwu oyere egwu n'oge a ka Biafra ga-eji ọsịsọ kedu ihe ị ga-agwazi ndị aji ya maka Biafra nwaanyị ji wee kwuo okwu wee sị na ihe a bụ okwu a ga-anọ n'ọdụ oki na oki akpakọ isi ọnụ maka na that young man onweghị ihe o mere ọ na-azọ ọdịmma nne na nna ụmụaka ọ kwado ihe ọ na ha nwanụrụ ana
baa ya ọfụma otu ọ ga-esi wee dịrị nwoke mma dịrị nwaanyị mma dịrị onye ukwu nta dịrị onye ukwu ji onye nta mma aga m asị na nwe ihe Nnamdi Kanu mere si hafụ ya kama onwe ihe ahụ ọ na-achọsi ihe ahụ ike na-agwa ha nekwa ebe ihe a ya na-eme anya na ihe chọrọ sinye ya ọkwa Chineke bụ ihe nwe obodo ọ bụghị mmadụ nwe obodo na abụrụ onye ọchị na m ga na-ege ntị fụ ihe ndị mmadụ nọ m n'azụ ga-akpa aga masị ka ndị eme agaghị ya mgbarị Chineke nọkwa n'elu anyị si chekwa ya cheki nwekwa ihe nwoke ma ọnụ ọ bụghị Boko Haram na-egbu ndị mmadụ ọ bụghị Fulani herdsman mmiri mgbe anyị ata ji anaghị ekwe aka ọnụ ugbo mgbe a na-eti mkpu ihe a ha na-eme onwekwa onye n'ime ha kwuru okwu enwere ego iweta AK-47 ọkwa nwa ya kịta na-asị jide m ege lasensị m ji mana a na-eke na-akpagharị onye ji ekwu ihe abiko ha were anya oke mere ihe nwoke ma ọ na-ekwu n'okwu dị mkpa ọgọ ha m n'ọnụ. Kedụkwanụ maka ndị Igbo ndị isi Igbo na-achị Igbo na-anaghị akwado ya ma ọ bụ ndị ekwugide ihe niile ọ na-ekwu maka ya o gosi na ọnọdụ ha nọ na ọnọdụ ndị Igbo nọ na Naịjirịa dị ha mma ịma na ọgaranya bụrụ ha ọgaranya ọ chọọ nke ogbenye pụta ezi ka ogbenye kwuo okwu a ga-akwa m emechikọrọ nke ị na-etara ahụ ebe na-ekwe nwatakịrị mbachi a ebe ka isi wepụta ọhịa ka ha na-eme n'ime ihe ndị a niile ị na-ajụ m na osiri ya bụ na ha na-atụ egwu na Biafra bịa na ihe a niile ha nwere na a ga-achị ya dị ụmụ ogbenye so ọ bụrụ ya onye nwe ihe nwere ihe mụ a nọrọ onwe m rituo nke bụ n'afọ tinyere ka afọ m socha aja tinyere ihe n'afọ m a afọ m amara ka ọ ga-akụlite ọdịdị obere moto m na-agba m emezie ya na-agbatịbere ya ike nke ahụ agbakọta akụwa ya aka ọ dị mma so tilebere ya aha anya daalụ nna anyị nna m Chukwu gọzie gị gozikwa ndị gị nwa na nwe nke daalụ maka na afọ ahụ ekwuo na-edo mmadụ ogologo ndụ mana afọ ekwuru ọ gwụrụ ebe ọnwa a na-anwụkịta cheke nna maka na eziokwu bụ ndụ thank you cheke na ọnwa na-anwụkịta anọ 70 80 75 65 45 ka ndị ụlọ nwaanyị ihe kọsịrị ya mmadụ bịa mee onwe ya ka arụsị abịrị abịa ịfụrụ na ọdịrọ adị ụgwa mgbe bụ na-ekwu ihe ahụ azụkwa gwa m jee na high court ihe a m kwuru na ka m ga-ekwu ọkwa na-ebu uche obi m si mee oke ka e mere ibe ya ka obi dị anyị mma ọ ihe m kwuru daalụ ịta n'aka ji esi